ndị be anyị ekene m ndị ekunu mmeri Adanatamkpuruaghara na-ekene o wuru m anya na anyị niile nọcha mma nne dịka oke anyị ekene Chineke maka na ihe ka mma ihe ka mkpa bụ ndụ abịaghị ekwuwe ihe ọzọ mana o nwere ihe m chọrọ ngosi anyị ka o nwere vidio m hụrụ this morning ụtụtụ ma ama m na ndị be anyị na-ara ka nri nnụnụ nri ọ bụ ihe ndị be anyị na-ekiri o nwere ndị ọbụkwa na ha enụghị nri ọ dịghị ikuku ha na-evu ha mana o nwere ihe m chọrọ ngosi nwere product ha na-akpọ golden penny semolina ọ bụ semovita arịbọ bụ ihe ndị ụmụ mmadụ na-ara ekechama bifo ahụrụ m vidiyo ka nwaanyị ji mmiri ase ụsandere ahịa ụsa fụtara na ebe rọba na-esi esi ọ na-erute m na amaghị ihe anyị na-eri bụ ihe kama njọ ana m ara ka ma nrụrụ nri royi biko ịnụ n'ikpe uji ndị kwụdịghị ekwe ọ bụ mgbadume mana ka nnetekere vidiyo adị m convinced na ewere ndị were agenda maka na ha ma ndị na-eno ihe a na-eno bụ ndị be anyị ndị Afrịka o were onye were agenda mana ihe mere aga m ahafụ ya ka ijiri aka ya were ire gị eze gị ọnụ mara na ọka mkpa na ịghachiwuru bak nri anyị bụ ji wetakwa ji baa ya shigo ya n'ọkụ were odo sụọ ya na ọ bụ ngege na-ego arịbọ ego pounded yam ego grand rice ịgbaghị ihe ị na-eri ihe mere bụ ka m ga-agewode gị gbadaa were mmiri saa nke debe m na-etewode vidiyo nụ ma ya kpute anyị ka ite gị ọnụ. Oh, sure. We have right here a pack of semolina or semovita. We just opened it. We're just being curious because we watched a video saying that these products, whether semovita or semolina, that they are all rubber packed together by Chinese people to destroy Africans or mankind. So we are going to experiment what we saw in that video right here. Please keep watching. We are going to put some of the products, this semolina, inside water and mix it. Oh no. Yes. This is exactly what we saw in that video. We want to know if it is true or not because we have quite a lot of it at home because of this lockdown. In the video we watched, the person soaked a whole pack so that to be on the safe side in case we don't get her result. That is why we are doing this. We are using a very light sieve so that, let's see, let's keep watching. We've done one before without the video. We just want to show you. That's why we are starting all over again. It's so sad that one cannot trust even what you use your money to buy in the markets to consume. It's very sad. Just a baby here. You said? Just a baby here. Yes, we'll go here.
If they're here, only we don't take our own hand, buy waiting go kill us. Make we dey chop our food. Enough is enough. Keep washing and washing and washing until you wash out what will come out from it, and at the end we'll see what will come out. A plastic soft, in fact it's a rubber that came out at the end. Yeah, you talk. No, just keep watching. Almost done with it. See, nothing is coming out again. Put more water. These Chinese people, they are really wicked. Whatever they may. See it, nothing is coming out again. Add more water to it. Yeah, I'm tired of adding water there. See it. So this is just a small quantity of the semo you all saw me mixed in this bowl or this breakable plate. And this is what we have. This is, you can see, it's no longer coming out. This is part of it. You can see. You can see. This is plastic. This is plastic. We did it before without putting it on camera, and we got this. If you look at it, see, this is plastic, Real rubber. it's plastic. This is the first one we did without camera. We decided to put it outside. Look at it, I'm dropping it, and this is what we got now. This is what we got. Same. Why you no bodongakwa? Ya bunu kamara kpofute ihe n'ụwa n'ihe nwere ike sachapụta na eboroba. Were ihe mere ka m hụchara vidiyo nụ. Eji m ụra ka ndị chikuo ndị na-eme ya bụ ihe. Ihe nwere bụ NAFDAC nọmba. Ihe nwere na ọ bụ one product na Nigeria, na ọ bụ one company na Nigeria. Bụ ihe na-eme. Mana ihe na-aghọta bụzi ihe eji eku ndị China. Ịghọtago? Ama m na ndị China nwere agenda, ama m na ha nwere ihe. Mana ọ bụzi na ha ji pirate product ndị be anyị. Evupietezi ihe anyị na-eproduce ba aghọtacha m ka ọ mana eme. Mana ka oshi na-adị ọ dị very important na anyị maara ihe anyị na-atịga n'ihu. Ọ dị very important, at least ijekwa ahịa gote ji shio ya, baa ya shio ya, suo ya n'oyi, ma na ihe iriri bụ ji. Ịma na ihe ị nụrụ bụ ji, ijekwa n'ego hụtecha akpụ, ịbacha ya, iyọkwa, họfụta akpụ, ire garị. Ịdịsọ na ihe ị na-eri bụ garị, ịdịsọ na ihe ị nụrụ bụ akpụ. Nke gwakwara iwere kọọ ji gbe. Ịma na ọ bụ nke gị na ọ bụ ihe ime iji ya ka mebi ihe. Anyị na-eme akpụ. Ihe na-adị enubụ akpụ maka na ọ na-eshi eshi. Mana ọ bụkwara garị Ne-enekwe tere mmanụ, ọ na-emo ka ọ wechi ya. Ịbịazi ịkọchakwa ji gbe kpasaa ya n'anwụ, ọ bụrụ ebe a nọ. Ihe iretekwa akụ bekee were taa ya ọ na-achọ. Mana anyị amaghị anyị na-eri maka na anyị niile chọrọ ndị westernized. Anyị jizi ahịa anyị agoteke frau. Anyị amaghị ihe anyị na-eri na ihe mekwere bụ na
atụkwala onye na-epe ọtịgha isi n'ọfịa. Ọ bụrụ na ndị nwa were agenda nreduce population Africa bụ ihe a ji eweteke ọgwụ a na-agbacha ụmụaka na ewetekwa ọgwụ agba mmadụ nje a na-agba mmadụ ihe a na-ewe ashinanụ prevention is better than cure nsogbu atọ anọkọtakwakwa wufute ihe a na-akpọ birth control contraception abịara ihe mmadụ ihe n'ime ji abịa akafuo gị akatega na prevent you from getting pregnant anyị gị ọgwụ shigịwa ewere ha ya agenda bụ ihe eji mebido bụ family planning mana nke nna like bụ this idea of ikpokefu ndị Afrịka maka na ha ghara ka e wee ike we don't need their help. Ihe na akarịwa m nje ka ị ga-eji gaa ahịa were ego gote ọrịa ịmakwa nke na-atụ m n'ọnụ ochere were nchọrọ nkọwa ije ekukwe ihe na-eme ihu abịashi na nwatakịrị dị 5 years were kansa na o were okiri mgbawishi na o were ọbara mgbanye ọ bụrụ na ọ dịbe nne ya ọ dụrụ na ọ dịbe nekoro oke ihe mana anọkọtashi kansa abụghịzi by inheritance to heritage na ọ bụ by rock nje ka ihe anyị ga-eji ịga na-eme ọ bụrụ sickness bụ ihe wetara by rock ịhụọ na ihe na were ka ọ mara ndị be anyị na-aga ahịa ma ọrịa abịazi na-enwe ụmụ uru kirikiri nonsense sickness bụ ihe na-eme ndị be anyị ijikwara onwe ndị ka ọ mara piete. These are the things. Ị na-eri rọba atịgha n'ehụ iwere ego iji ịtachara ahụ ga-ego ite ihe n'afịa gị oya ọ bụrụ bụ ihe gotere ihe gbere asị na kansa n'ọbụzi bayrok ihuwe ọ bụ ebe ihe anyị na-ekwu anyị the breast bụ ndị be anyị mana ihe na-eme anyị bụ na anyị na-araik mfe anyị na-araik mbụbọ ndị ọcha anyị nwechara akwụkwọ nri anyị nwere ihe dị iche iche ndị na-ejeje ahịa ndị na-ejeje akọcha ọrụ ugbo akọftacha ihe anyị nwere fiọfio anyị nwere beans afụgodo ihe a gbachara na mkpọ maka ịgbanye ihe ategharị anyị were reserve ya preservation afụchawogodo ihe niile ahụ jewe anyị nwere oge anyị nwere ọha anyị nwere chakịrị anyị the breast anyị nwere ede anyị nwere ji nje kawa anyị kwụkwụ ihe ọzọ ka anyị kpara anyị nwere ihe niile chimtatịn ịmakwanụ ka ụmụ ahụrụ m ihe nshi ịmanye mere adịsaid ugbo m right from time na ihe m ga na-eri bụ akwụkwọ nri adị m adị shọ ihe na-eri ihe maara bụ na achọ m nkwukwu okwu bere ihe na onye ọbụla mara ka ọ mara akpe mụ na onwe m adịghị m redi ama m na-eno ike na a na-eno nchọkwa nnono ihe eji m ori ihe a na-akpọ wit ọ bụkwa nke ya kọwara akwara m jee ahịa jee gotekwa ka otu kwụọ ya n'aka m nkwụchakwa ya ewuru mmemme ihe ọ ga na-acha ezigbote brown n'oye atịrịsị ama m ihe m na-eri ọ bụ nje ahịa egote m ji baa ya shio ya suo ya ihe mụ na ụmụ ya kerie ọ bụ garị biko na ndị be anyị ọ dị very important na ya mara ihe bụkwa na ndị nwa ji ihe na a na-anọkwa pa silent war enweghị egbe enweghị ogbunigwe mana ndị mmadụ na-awụ biko na ka anyị mara ihe ọbụkwa ọgwụkwa m ka ọ ha m n'ọnụ ọ bụ ebi njisi ka m bịa gosia ndị nke m ọ bụ ebe nshi mbịa m ghachiri anyị o maka na ọ bara uru na-enye ihe abụrụ m redio with full battery na-enye ekwe mana ngwụkwa ihe ga-enyere anyị ka ama m kwue ọ bụ ebe njisi ọfụta m gosi anyị ka ọ mara ege ọ bụkwa na ị were ya bụ semovita be gbatawodo m yọọ ya na-ayọ ọkwa ekpe ịyọftacha ihe dị na ya mara na ọ bụkwa na ịyọftaghị ihe ịma na ọ bụrụ nke iji iwerezie m gị ekoe na-emekwe na onye nọ na anụ ya bụ Adanatamkpuruaghara abụ onye Chineke anyị na-emere ya ọma ndị kwuru merụ na na-eke okpukpe oke sogbu adụ aga m agakpote gwa anyị ka anyị mara ege n'ihe give away ka anyị mara ekwe jisikwa na ike a na-ekene daalụ na